Chinonye na eke abịakwala m ọzọ na ihe anyị na-eji akụziri ụmụaka ka esi ekpe ekpere n'asụsụ Igbo. Ma ndị ụmụ Igbo anyị kwetara na ọ bụ ihe anyị na-eri eri, ọ bụ Chineke nyere anyị. Tupu anyị erie ya, anyị kelee Chineke onye ihe anyị na-eri si n'aka ya bịa. Otu a na-eche eme ekwere ya na onye na-amụziri ụmụ ya, onye na-abịa ha bịakwa bụrụ iri ibu ụmụ ha jabụrụ na-eri. Aga ibu okpukọ Chineke, kelee Chineke nyere gị ekwe ka n'ihe ị na-eri bụ ihe ga-azụ gị ọnụ ahụ na mkpụrụ obi. Ndị ahụ ka anyị na-esi ekpere n'ihu onye ọ na-amụgo otu ọ ga-esi hazie nke ya. Ma nke a bụ iji nye ntụziaka ekpere iri nri, prayer before meal. Ebupụtere ya bupụtere gị ebupụtere ya nye ya sị doziere anyị nri nke a osebụrụ ụwa, ụkwasị ya mmụọ gị ka ọ bụrụ nri ga-azụ anụ ahụ anyị, zụkwa mkpụrụ obi, site na Jesu Kristi onye nwe anyị. Ise ya na-ekwu eweta nri, ọ bụghị eweta nri gị ga-akwa ka ewu ma ọ bụ nkịta bido na-eri gwangwangwa. Ebute nri, icheta na ọ Chineke nyere ya si n'aka Chineke bịa, ikele Chineke onye mere ka anyị nwee ihe nke anyị na-eri. Dịka anyị kpere mgbụsị nna anyị n'eluigwe, nye anyị nri nta na nri nke ụbọchị anyị. Chineke nyezie na anyị nri ya oge anyị ga-eri ya, ka akpa ichefukwe na anyị yọrọ ya sị ya nye anyị nri nke a, onyezie anyị nri ya oge anyị ga-eri. Anyị chetakwa nye ya ekele ya ga-esi abịazie anyị kelee ya, anyị zizie ya gọziere anyị nri nke a osebụrụ anyị. Onye nwanyere anyị ya bịa gọzie ya nri nke anyị ka ọ bụzie nri ga-azụ anyị na ya zụọ ya ọnụ ahụ, zụọ mkpụrụ obi. Ekpere ga-emekwe nri nke anyị na-eri ọ bụzi ọdịnarị nri, ọ bụzi nri nke a na-ekwu na ọ n'igwe, ọ bụzi nri anyị kwe na nri nke ime mmụọ, maka anyị na-eri ya ọ na-edozi anyị ahụ site na ngọzi Chineke wụkwasara ya. Ọ na-edozi anyị ahụ ya na-azụkwa mkpụrụ obi anyị, na-emekwa anyị na-ebi ndụ ite egwu Chineke, na-etokwe na amara ya onye ji sotakwu ya. Gọziere anyị nke a osebụrụ ụwa, ụkwasị ya mmụọ gị ka ọ bụrụ nri ga-azụ anụ ahụ anyị, zụkwa mkpụrụ obi. N'ihi abụzi ihe ga-edozi ọya na-adozikwa mkpụrụ obi. That's all we want, both physical and spiritual food that will nourish our body, soul, and spirit. Chineke gwasara na mmụọ ya niile na-emezi ihe a na-eri bụrụ ihe a gọziri agọzi. Oge a na-ebido okwe ya, ndị asị oge ịbịa sị n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ, na mgbe anyị na-eme ya iji bụrụ iji na iwee na aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ were kpuchie nri ahụ. Nwe ihe ọjọọ na nna ya, ihe ikere Chineke bịa natụ ike ajọ mmụọ, ike Chineke werezie ọnọdụ. Ndị na-eri bụrụzie nri nke ime mmụọ, ụkparị nke na-azụ ọnụ ahụ. Ka anyị na-eji n'asụsụ Igbo na-akpụkọ Chineke na ọ na-emekwe na ihe a na-ekwu bụrụ ihe a na-eme, ihe a na-agwụ ya na-abanye, a na-ekpe ya na-ere. Otuto dịrị Jesu na ndụ ebe ebe.